Ikenna na Chinwendu ibe na ezinụlọ ya na-enyekwa Chineke ekele maka ngọzi ya, ọgwụgwọ ya, arụ ike n'arọ nke 2025 wee banye n'arọ nke anụnwa, were na-ayọkwa na-asị happy birthday n'isi Chimandụ ibe, ka Chineke na-agọzi ya na-edu ya. Giovanni Odim Chukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi mama ha Cecilia ihu di ya Odim Chukwu. Mary Grace Okoye na-ayọ maka mkpụrụ obi na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Dominic Okenwa Okoye Ewudo. Morris Akọ na ezinụlọ ya na-ayọkọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Paul Promise Akọ, papa ha Patrick na mama ha Patricia Akọ, na ndị niile nwụrụ na ezinụlọ Akọ niile. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtara, ka mkpụrụ obi ndị niile kwerụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị Arụmata ata bụ ụkọchukwu Jude nke Uche. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, nzọpụta si n'aka gị abịara anyị. Imeela anyị ụmụ gị, bịakwa kwe ka anyị kwụrụ n'ihu gị. Biko were obiọma gị gee ntị na arịrịọ anyị bụ ụmụ gị hụrụ n'anya, ebe ọ bụ na anyị kwere na Jesu Kristi, nye anyị ezigbo inwere onwe anyị na aṅụrị nke ndụ ebighị ebi site na dị nwere Jesu Kristi nwa gị, onye gị na-adị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Mgbe ụbọchị na-aga, ọnụ ọgụgụ ndị na-eso ụzọ Jesu wee na-abawanye ụba. Esemokwu wee dapụta. Ndị Juu, ndị a mụrụ na mba, ndị na-asụ asụsụ Grik tamuru ntamu megide ndị Juu, ndị a mụrụ n'ụlọ, ndị na-asụ asụsụ Hibru. Iwe ndị Juu ndị na-asụ asụsụ Grik bụ na elefuru ụmụ nwanyị ha di ha nwụrụ anwụ anya mgbe a na-ekesa ego ma ọ bụ ihe oriri kwa ụbọchị n'ọgbakọ ndị nke Kristi. Ụmụazụ 12 ahụ wee kpọọ ọgbakọ nke ndị na-eso ụzọ Jesu wee gwa ha sị, o zighị ezi na anyị ga-akwụsị ikwusa okwu Chineke na-ekwu naanị maka ihe afọ ga-eri. Ụmụnna n'ime Kristi, n'ihi nke a, họpụtanụ n'etiti unu ụmụ nwoke 7 ndị kwesịrị ntụkwasị obi, ndị jupụtara na mmụọ nsọ na amamihe, ndị anyị ga-etinye ọrụ a dị mkpa n'aka. Anyị onwe anyị ga-anọgidesi ike n'ekpere n'ije ozi nke ikwusa okwu Chineke. Ndị otu Kristi nabatara atụmatụ nke ọma. Ha wee họpụta Steven, bụ nwoke tozuru etozu n'okwukwe, bịakwa jupụta na mmụọ nsọ. Ha họpụtakwara Filip na Prokoros na Nikano na Timon na Pamenas na Nikolas, bụ onye mba ọzọ akpọbatara n'okpukpe ndị Juu, onye si n'obodo Antiọk. Ọgbakọ ahụ wee chee mmadụ 7 n'ihu ụmụazụ. Ụmụazụ kpere ha ekpere, bikwasị ha aka n'isi. Okwu Chineke wee na-aga n'ihu. Ọnụ ọgụgụ ndị na-eso ụzọ Jesu wee na-abawanye hie nne na Jerusalem. Ọtụtụ ndị nchụaja nabatakwara okwukwe nke ndị otu Kristi. Okwu nke ose bụrụ ụwa. Azịza ihe unu ga-aza bụ, biko onye nwe anyị, ka ịhụnanya gị dakwasị anyị ebe anyị tụkwasara nchekwube anyị niile na gị.
dakwasị anyị ebe anyị tụkwasara nchekwube anyị niile na gị. Biko Onyenwe anyị, ka ịhụnanya gị dakwasị anyị ebe anyị tụkwasara nchekwube anyị niile na gị. Unu bụ ndị ezi omume, tiere na Onyenwe anyị mkpu ọṅụ, n'ihi na otito ya bụ ihe kwesịrị ekwesị n'ebe obi ndị umeala nọ. Werenụ ụbọ akwara keleenụ Onyenwe anyị, werenụ une bụọra ya abụ. Biko Onyenwe anyị, ka ịhụnanya gị dakwasị anyị ebe anyị tụkwasara nchekwube anyị niile na gị. N'ihi na okwu Onyenwe anyị kwesịrị ntụkwasị obi. Ọrụ ya bụ ihe a na-atụkwasị obi. Onyenwe anyị hụrụ ezi omume na ikpe nkwụmọtọ n'anya. O mere ka ụwa jupụta n'ịhụnanya. Azịza: biko Onyenwe anyị, ka ịhụnanya gị dakwasị anyị ebe anyị tụkwasara nchekwube anyị niile na gị. Anya Onyenwe anyị dị n'ebe ndị na-asọpụrụ ya. Ọ na-ele ndị na-eche ịhụnanya ya ka o wee zọpụta ha n'ọnwụ, bịakwa debe ha ndụ n'oge ụkọ nri. Azịza: biko Onyenwe anyị, ka ịhụnanya gị dakwasị anyị ebe anyị tụkwasara nchekwube anyị niile na gị. Biko Onyenwe anyị, ka ịhụnanya gị dakwasị anyị ebe anyị tụkwasara nchekwube anyị niile na gị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ Pita dị Asọ dere: bịakwute na Onyenwe anyị, bụ nkume ahụ dị ndụ, nke ndị mmadụ jụrụ ajụ, ma Chineke họrọ ya, gụnye ya n'ihe dara oke ọnụ n'ihu Chineke. Bịakwutenụ Chineke, ka e were unu dị ka nkume dị ndụ, wee wuo ụlọ nke mmụọ nsọ, ebe unu ga-abụ agbụrụ ndị nchụaja dị nsọ, na ndị na-achụ aja mmụọ ahụ na-adị Chineke ezi mma site na Jesu Kristi. N'ihi na akwụkwọ nsọ kwuru sị: lee ka m na-atọgbọ nkume dara oke ọnụ, nke m họrọ na Zayọn. Onye ọbụla kwere na ya agaghị enwe ihe mwute ọbụla ma ọlị. Ihe ọ pụtara bụ na ebe unu ndị kwere ekwe nọ, nkume ahụ dị oke ọnụ, ma ebe ndị na-ekweghị ekwe nọ, ọ bụ nkume ahụ nke ndị na-ewu ụlọ jụrụ, nke ghọọrọ nkume kacha mkpa n'ụlọ ahụ ugbu a. E kwukwara n'ebe ọzọ n'akwụkwọ nsọ sị:
Ọ bụ nkume nke na-eme ka ndị na-ekweghị ekwe sọ ngọngọ ma n'ọnya, bụrụkwa nkume ga-eme ka ha daa. Ọ ga-eme ka ha daa n'ihi na ha ekweghị ekwe n'okwu ahụ a gwara ha. Ha mekwara otu Chineke kara aka na ha ga-eme. Ma unu onwe unu bụ ebo Chineke họpụtara, otu ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, na ndị Chineke họrọla n'onwe ya. Unu onwe unu bụ ndị a họpụtara ka unu na-ekwusa aka ọrụ nke Chineke, onye siri n'ọchịchịrị gbabata unu n'ihe ya dị ebube. Okwu nke osebluwa. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị asọ nke Jọn dere. Jesu gwara ụmụazị ya sị, ka obi ghara ịlụ unu mmiri, kwerenụ na Chineke, kwerekwanụ na m. N'ụlọ Nna m enwere ọtụtụ ụlọ obibi. Ọ bụrụ na o sighị otu a dịrị, agara m agwa unu, kama ana m aga idoziri unu ha. Ọ bụrụ na m jezie dozichara unu ebe obibi, aga m alaghachi ịkpọrọ unu ka mụ na unu nọdụ. Unu maara nke ọma ebe m na-aga.
Ma Thomas sịrị ya, onye nwe anyị, anyị amaghị ebe ị na-aga, olee otu anyị ga-esi amata ụzọ ahụ? Jesu zara ya sị, mụ onwe m bụ ụzọ na eziokwu na ndụ. Ọ dịghị onye ọbụla ga-abịakwute nna m ma ọ bụghị site na m. A sị na unu maara m, unu ga-amatakwa nna m. Site ugbu a, unu amatala ya, unu ahụkwala ya. Filip wee sị ya, onye nwe anyị, ọ bụrụ na izi anyị nna, anyị ga-enwe afọ ojuju. Jesu wee sị ya, Filip, mụ na gị anọọla ogologo oge dị otu a, ma ị matabeghị onye m bụ. Onye hụrụ m anya ahụla nna m. Gịnị mere iji na-asị m, zie anyị nna? I kweghị na anọ m n'ime nna m, na nna m nọkwa n'ime m. Okwu m na-agwa unu abụghị site n'ike aka m, kama nna m nọ n'ime m na-arụ ọrụ ya. Kwerenụ ihe m kwuru na anọ m n'ime nna m, nna m nọkwa n'ime m. Ọ bụrụ na enweghị ihe ọzọ kpatara unu iji kwerenụ n'ihe m na-ekwu, n'ihi na ọlụ ebube ndị a m na-alụ. Ịgwa unu eziokwu, onye ọbụla kwere na m ga-enwe ike ịrụ ọrụ ndị a niile m na-arụ. Ọ ga-arụkwa ọrụ karịa ndị a, n'ihi na ana m alakwuru nna m. Ozi ọma nke o sepụrụ ụwa. Ka anyị si n'ozi ọma anyị na-enweta mgbaghara njọ. Ihe ọ gbasaghị ihe anyị na-eme ugbu a, mana ka unu nwee ike gbaghara ma ha ama maka onye na-amaghị ole ọha ya refuo onwe ya. Enwere fada mi na anyị na-ekwu ebe anyị gara, wee kwuo asị ihe a ga-eme, a ga-ekwu okwu nke Igbo, kwuo okwu na oyibo. Ya sị m ele nke m ọ chọrọ ikwu. M si agụnwa were nke igwu nke fọzienụ m were n'oge tọrọ m ya sọ ọ dị mma na mụ were Igbo kwa mụ na-asụ Igbo nke ọma karịa ya otegbo. M si ya dị m sọrị, ugbu a ka m chọpụtara ihe na-aghọ ka ị chọrọ ịghọgbu m. Ị ga-ewere Igbo ahụ m sụọ English o wee wuru okwu wuru ụka, maka na isi ahazi otu o si wee ri, kama na anyị ga na-agba mbọ. Ụmụnne m na Kristi, tata bụrụ anyị dịka anyị na-esi ezukọwa mgbe niile, mana enwe ihe dị iche. M chọkwa ka unu nwee ike na-ege ntị na bido ugbu a gawa wee ruo mgbe a ga-eme Pentikọst. Even mbọsị Pentikọst ahụ, ọ dị mkpa ka ị ga-ekwuo ntị ọfụma, maka ị ga-anụ na enwere ndị isi ọtụtụ ibe dị iche iche wee bịanụ, na onye ọbụla ha niile anaghị asụ Hibru nke ha na-asụ, Arameyik wu nke Jesu na-asụ, ma ọwụ Grik ndị ọzọ na-asụ, ndị ọ na-asị asụ be ha nye ji
kpọọ ha aha n'ebe ahụ obodo ha sigasị. Na a gwara anyị na ihe niile Pita kwuru, ndị apọstụl kwuru, na ha na-aghọta ya n'asụsụ nke ha. Onye ọ na-aghọta ya n'asụsụ nke ya, na-enweghị onye na-akọwara ya, mana ọ ghọtara ihe a na-akọwa. Nke mbụ, ọwa onye nke Chineke. Nke ọzọ, ihe m na-ajụ ka na-ajụkwa ya, mana amaara m mgbe ụfọdụ bụ olee ihe kpatara nụ o ji wụrụ na onye ọbụla n'ime ha ghọtara ya n'asụsụ nke ya, na ihe ebe o si wee pụta. Ọ wụghị otu ndị Izrel ma ọ bụ otu ndị Hibru si wee kwu ya ka o si aghọta ya. Ka m dome ya, ya wụrụ okwu mgbe mbọsị nta ka a chọọ na were nsị. Tata ihe anyị na-ahụ ihe ugbu a, maka ihe m ji nkwukwe na nkwụ, alaikara m akwụkwọ nsọ, alaikara m ya mgbe anyị nọ seminarị, ịgwa eziokwu. alaikara m ya mgbe anyị nọ seminarị maka ọwụ ịgụ wee pasụ exam, and onye ọ na anyị na-agụ ka anyị wee nwee ike pasụ exam. Ihe mmawa akwụkwọ ka m na-aga, mana ka mgbe m ghọtara, m jisi m wee gawazi ije agawa hụpụta na ihe a wụzi ọ gafego n'akwụkwọ. Mgbe aka m ji wee chọpụta na enweghị ihe ọ na m gụrụ n'akwụkwọ nsọ, lee anya n'aka na ile anya n'aka ekwe, lee anya n'ihu le n'azụ, ọ na-abụ ihe na-eme n'etiti ebe m nọ. Kama ihe m nọ na-agwa m otu ihe a si wee dịrị, elee ihe ị nwere ikwu, elee ihe ị ga-eme maka ya gbasara ya. Maka na mgbe ụfọdụ anyị anaghị aghọta ma mma mmadụ, maka ebe anyị chekwubere obe anyị, ebe anyị tinyere, ebe anyị na-atụ anya, anyị hapụga nke nọ anyị n'ọkwa. Maka ndị ka na-asị ya ele ya sịla ụkwụ ya, ele na ụkwụ ya, ele nke ka na. Mana mgbe ụfọdụ taa ka anyị na-eme, eji anya ọma aga Cherobim. Ụfọdụ ime na-agago, maka ama m ụfọdụ ime na-agadịgo Cherobim. Eji anya ọma aga Cherobim. Mana ikwu na eziokwu, ihe a gụrụ ugbu a ga-akọwa gị ịpụta echi sị a na-adọ ndọrọndọrọ ebe a na-eme nke a na-eme nke a. Ọ bụghị ihe ọfụ, kama ihe o ji bụrụ ọfụ bụ otu anyị si erespọndụ, otu anyị si ahụ ya ugbu a, otu anyị si achọ ya, ka o si ewuzi anyị nnukwu ihe ọhụrụ, and otu anyị si eme ya lom ka anyị si amazi gafee ụzọ gahie, anyị na-edozitezi ya dịka ndị mbụ, ndị nna anyị ha n'okwukwe si eme ya. Ihe ọgụta ma gwara anyị, kọwara anyị, ịgbape anyị ihe nwa obere ngwazụ bụ otu ndị mgbe gboo si nwee nghọtahie ha nwere n'etiti nzukọ ha. Ha nwere esemokwu, ọwa ya anaghị enwe esemokwu, anyị na-enwe esemokwu. Ọwa esemokwu ọ dị, mana ha bịara, ndị asịkwa m, ndị asị ha, ha anaghị enye anyị, enyezi anyị ọfụma, ha na-enye emegbu anyị, a na-ekewa na-eme nke a, all these divisions and rest of them, ihe niile anụ ebe ahụ. O bidogo mgbo na mbụ ka o bidoro, na mbụ ka o bidoro. Mana ị ga-ege ntị gị ihe ndị ụka, ndị ndu, ndị apọstụl wee sị, ụmụnna, lekwe ihe na-apụta n'ugbu a, ezigbote okwu na-apụta. Ndị abịa gawa anyị, erikwe m na awọkwa m, erikwe m afọ, ejikwe m na afọ adị, nsogbu ada anyị hapụ ihe anyị na-arụ, elee ihe anyị ga-eme. Agwa anyị, ha lụọ elulo nke ukwu wee sị, wee gwazie ya site n'ike nke mmụọ nsọ, n'ebe a ka onye mara Chukwu si eme emechasị site n'ike nke mmụọ nsọ. Mana ọ na-acheta na Chukwu duziri ha, na-edu ha mgbe niile, ka anyị họpụta na ndị ga-arụ ọrụ. Ị ga-ahụ ndị mgbe gboo nwere nsogbu n'etiti ha, mana ha hụ na ọ chalenji, ọ wee chalenji ịtara ha aka mgba, ime ka a na-aga n'ihu na-akụzi ihe Kristi kụziere ha, na-akụzi ihe na onwe ha chọpụtara na ihe niile ya na ha jetere,
mgbe niile ọ hapụrụ ha ịhụ mgbe agwa anyị na mgbe ebido after Easter side na ha nọ n'ime ụlọ kpochikwa onwe ha. Jesu wee bata wee sị ha udo dịrị unu. Thomas ofu onye n'ime ha nọ ha. Thomas anaghị ekwe abịazi nke Thomas anaghị abịazi ụka okwewo na ihe ha kwere maka ike egwuru ya. Nke mbụ ọwụ ihe na-akọ awụ ihe o kwuru bịa mana ndị enyi ya ka nọkwa ya ha bịakwana ha jụọ nwoke ha sọ ele otu si je tata ha sị well anyị jere maka m echeta nna m mgbe a ya sị ọ sị ihe fada na-eme anyị ji agba aga enye nri ụtụtụ bụ fada ọ bịara o doziere anyị na-ebute nri ọsa ọma ji eji ọma rie ya ma agụchi ngị gara rie chi gị bịa bụrụ rie anyị sa mmemme emekwa adịkwana anyị n'ime ọnụ anyị jee lọta anyị chezo anyị ga-enye nri ụtụtụ tupu anyị agba gawa mas. So ọ dị very funny mana ọ dị very important na ha hapụ ya agaghị akụzi agaghị akọwapụta ihe maka ihe awụzi they are sharing the experience, they are sharing their understanding. Ha na-akọwa ihe otu ihe ọ pụtara na ha bụ ndị otu Kristi. Ihere jidere ha ji wee nọ n'ime chọọchị na ha agbaghara onye isi ha loma ọ ga-azọpụta Israel ma ha amaghị ebe ha na-aga ebe ka ọ nọ ha amaghị ebe ọ na-anọ. Nke ahụ ọ na-ewute ha na-eti aka n'obi guilt. Ha dịkwa ihere na-emekwu ha maka na onye na ha sị na ha na-anakwu ha amazighị otu ha ga-esi agazi na-agwa ndị mmadụ na ha o ruru mgbe ihe siri ike ha agba ọsọ mgbe ihe na-ahịa ha wee lakpuo n'ime ụlọ kpọkụta onwe ha wee bata ebe a wee sị ha hey ndị nke m ahụgwo m unu udo dịrị unu. Ihe m na-agwa unu abụ otu aha nna m si zite m ka m na-ezipụ unu. Unu jekwa na unu were anya unu hụrụ ihe m hụrụ wee mara ma unu okwere na Chineke. Maka the Jewish faith has never been tested in that level to that extent where people have to reconcile it with their own daily experiences. Ha wee lagwa Thomas say unu ọhụrụ that man ya sị oke aga m esi unu ama abịa ka mmadụ n'ihe ma ọ wee eziokwu ya bịaruo ya kpọọ Thomas ahụ m n'ịnọ ebe a bịa tinye aka gị bịa ka ilekiri kwere anaghazina. So ihe anyị na-ahụ na ihe tata bụ na chọọchị ụka na-agwa anyị na otu ndị otu Kristi si wee nwee ike kie chọọchị wee bido. This is the first community in actual fact wee sị ndị a ga na-arụ ọrụ dị otu a ka anyị na-agbasisi mgbasa nke okwukwe. In order to keep the Lord's memory going, they accept the challenge. By accepting that, ha create a Christian community and a serving community. Ebe ha nọ na-enyere onye ọbụla aka. They were living together. Wee wuzikwe ndị na-ekpe ekpere na-efe Chineke n'ụzọ pụrụ iche. A serving and worshiping community. All is very important. A serving community. Onye ọ na-abịa, onye ọ nọ ebe a, onye ọ na-enyere ya aka otu o si wee dị ya, otu nsogbu esi wee dịrị. Mana ha nwekwa ike na-ekpe ekpere na-agakwa ụka na-eri oriri nsọ. Maka ị gaa na Acts of Apostles chapter 2 verse 42 to 45. Again, every day they were gathered together in the breaking of the bread. So, I think all them mkpa ka anyị ghọta na Peter wee sị ma otu anyị si ọgbakọ arụ n'anya anyị bụrụ ndị eji okwute ji wee rụọ ụka n'ụlọ ụka. Jesu Kristi bụzi onye isi nde nke ji isi ụlọ. Anyị niile akwụkọ na ihe ọgụ nke mbụ na ihe ọgụ nke abụọ bịa bukọtazie ya ọnụ ewee tinyekwuo onye n'ime nke na ihe ọgụ nke ịtọ bụ oziọma. Ọ sị anyị ka ihe oziọma ọ sị na be nna m enwere ọtụtụ ebe obibi. Abụ ọma wee sị dị nwenụ
mee ka ịhụnanya gị dakwasị anyị ebe anyị niile nwere nchekwube anyị na gị bịaka ndị niile esevu ndị niile wu ndị esevu n'ime Kristi agbapụtara n'ime Kristi bụ ndị njọ ma mụ ma gị, anyị niile wu mmadụ, anyị wu ndị ọsụsọ ebere Chineke bụ ihe mere anyị ji rụzie ụmụ Chineke azọpụtazie anyị wụrụ ndị agbapụta ọ ya bụ ike ọ wụ ebere Chineke aha n'agbanyeghị otu anyị dị, n'agbanyeghị na anyị bụ ndị na-etozughị etozu, ebere Chineke mezie anyị bụ ndị tozu etozu. Ọ bụ ebere Chineke aha meziri anyị ji rụzie nwezie ịdịkọ n'otu dịka ndị otu Kristi. That's the power of Christianity and the power of Catholic Church till tomorrow. This unity, the understanding, ikwete na anyị bụ ndị na-etozu etozu, na anyị niile bụkwa ndị eweziga amara nke Chineke ama azọpụta anyị. Maka ihe anyị na-achọ ekwu ebe a, ọ bụrụ na anyị gee ntị nke ọma, anyị ga-ahụ na eme na chọọchị ugbu a, chọọchị abịa zuo oke kwudosie ike, o wee wuzie ụlọ nke Chineke. Ewee na-echetara anyị na eziokwu Kristi na onwe ya bụ ụzọ nke Chineke, ya wụkwa eziokwu, ya wụkwa ndụ nke Chineke. Ọ bụ site n'aka ya ka anyị ji nweta ndụ nke Chineke anyị dị ugbu a, anyị na-aza ndị otu Kristi, kere ebe anyị si nweta na baptizim. Ọ na baptizim ka anyị si nwetazie ndụ nke Chineke site n'ime Kristi, site n'aka Kristi. So ihe taa na-agwa anyị bụ onye ihu ma onye azụ, anyị ga-agba mbọ na-eme gịnị? Kwere na Chineke, kwerekwazie na Kristi. Ịma ihe m ji aga ụzọ niile a bụ iji kọwara unu. Ịma n'ime obodo anyị ma agwa na mgbe anyị wụ ndị gbara ọtụtụrụ pluralistic society, anyị dị ọnụ si ebe dị iche iche, nwa asụ dị iche iche si ebe dị iche iche. Ị ga-ahụ referring again that Pentecost. Mana imilikiti n'ime anyị amaghị ihe a na-akpọ okwukwe nke unu na-ahụ n'ime etiti unu. Ụfọdụ n'ime anyị anaghị ekwenye na okwukwe na ịgazi chọọchị bara uru. Ihe ha na-ekwuzi iwu, my brother, my sister, ịhụnanya, na-ebi ndụ na na-ebe iro, na-eme nke a, na-eme nke ihe onye agbata obi gị mee nke a, ị garugwo Enugwe, you don't need to go to church. Onwe ike ime onye ga-ahụ ebe anyị na-anọ na hospital sị, I'm spiritual but not religious. I don't believe in any organized religion or going to church. Or yes, I'm a Catholic but I don't go to church. I don't believe in the church. Mana enweghị ebe ọ na ị ga-achọpụta the authentic image of Christ or of God himself na-abụghị n'ime ụlọ ụka, na-abụghị ebe ụka na-agwa anyị Kristi onye hụrụ m ahụgo nna m. Ọ bụ na ifugo nna m, kwere na nna m nọ n'ime m, ọ na chọọchị through the sacraments anyị na-anata mgbe niile na n'okwu nke Chineke. O ji si na be nna m enwere m ọtụtụ ebibi, ọ bụ na ọ dịghị otu aka ma agwa n'unu na Chineke na Jesu na-agwasị onye bụ Chineke. The authentic image of God is Christ. Ị ga-aghọta ya ọfụma onye bụ Christ, ị gaghị aghọta Chukwu. Ị ga-aghọta ọfụma onye bụ Jesu Kristi, ị gaghị aghọta onye bụ Chukwu na otu esi aga n'aka nke Chineke. Onye bụ Chukwu ka ihe anyị ji ahụ ile ihe Jesu na-agwa anyị, na-akụziri anyị ụbọchị niile, Chineke ji na-agba ọsọ bụ Chineke bụ onye nke na-alụkọta mmadụ niile anya, ịdị ọcha ịdị oji, iwe ejigbote mmadụ iwe ajọ mmadụ. Kwa ọsị ọ na-eme anwụ ya na-achakwasị onye ọbụla, ọ na-eme mmiri ya na-ezoro onye ọbụla. Jesu na onwe ese ya bịaghị ime onye ọna ya bịara ịmụ ikpe ma ọ bụ gọnarị ya, kama na ya bịa ka a kpọkọnata ya ọnụ. Okwu ọnwụ na anyị na-achọ onye ga-ekpe ikpe, okwu anyị o kwuru bụzi onye ga-ekpe anyị ikpe. Chineke bụ onye anyị hụrụ bụ onye nwere laikụrụ onye ọbụla, ọ hụrụ anyị niile n'anya, eme onye ọ kpọrọ asị. Ihe a abụghị ihe ndị Juu na-akụzi. Jesu na-akpọghachi ndị njọ. Jesu ịhụrụ ya nga ọ gbaghara onye ọ na ịhụ nga ọ gbaghara Thomas. You believe because you have seen. Blessed are those who didn't see and yet they believed. Ọ gbaghara njọ. Wee nye ihe ikike njọ ndị unu gbaghara agbagharago, ndị unu libere eliwego ha. Ịma na asụsụ na Judaism na ekpere nke ndị Hibru,
Yahweh wu Chukwu ha, otu ha si akpọ Chukwu, wee awụ ụzọ, ya wụ eziokwu, ya bụ ndụ. Onye ọ na-kwuru na ya bụ ụzọ, ya bụ ndụ, onye ahụ ị ga-echeta na onye akpatara ha jigwe ma Chineke Jesu Kristi ikpe, ihe a ka ha ji ekpọgbuo ya n'elu obe. Mana Jesu emeghị mgbe ihere mere ya, enweghị mgbe ọ sọrọ nkọnkọ isi na ka agọrọ ka o wee gbala ha nsogbu. Mba, ọ pụtara clearly n'ihu ha niile si ha eziokwu, ịchọ ịga eluigwe, ịchọ ịga ebe a, ịchọ ọ site n'aka m, ihe ọ na ị ga-eme ihe m gwara gị, eme eluigwe ebe ị na-aga. I am the way, the truth and the life. No one can come to the Father except through me. Ọ bụ ihe a na-ahụbeghị, ndị Juu na-ahụbeghị mbụ, emebeghị onye kwuru ụdị ihe a mbụ. Kedu ihe a na-akọwara anyị? Ihe a na-akọwara anyị nke mbụ ka anyị ghọta mgbe ụfọdụ anyị pụta n'ime ụlọ ụka, ma ndị ịma ịlụ nwaanyị ma ịmụ nwa, ihe niile dị n'okoro n'etiti ugbu a, anyị sị nwa m na-aga nke mixed religion, asị ụka niile ewu otu, ọkwa anyị niile ga-ahụ aga Enugu, ihe anyị ọkwa ụzọ ọsọ gị isi wee gaa, ụzọ esi aga Jeriko juru ejuru, ebe ọ sọrọ nga isi, ihe dị mkpa wee garuo ebe ahụ hụ Chineke. E nwere oge ị ga-esi, ị gaghị ahụ Chineke. Onye o ji si kwere na Chineke, kwerekwazie na m. Ya bụ Jesu na onwe ya na-akọwara anyị tata na ọnwụ eziokwu. And St. John Paul na nke o kwutere, mana ọ sị yes, enwekwa ike nwee elements in other churches, mana sọsọ na Catholic ka e nwere ụzọ esi aga n'igwe. Ama many of us ka na-echeta, enwere akwụkwọ o dere ede about it. Maka mgbe ụfọdụ anyị pụtara ugbu anyị nọ America na-eme ndị America na-eme America, anyị gasị echezo asị ma onye na-agwọ nsi, ma ọ bụ onye aja, ma ọ bụ onye gịnị, anyị si ọ na-alụ nwaanyị, ọ na-amụ nwa, onye ọ na-agawa. Ụka niile aha, ụka niile aha, anyị sị mkpụrụ aka niile dị ise, mana ha ncha yiri, mana ha ncha ha. Onye o ji dị mkpa ị na-aga gị leruo anya n'ala, ị ga-aga ịkpa ntị ha aka. Onye ntị ike na-akpa ntị ya akụ, maka ihe a ka anyị ji agara chọrọ obi ma asara fem ebe ọ sọrọ anyị na-azọ ikwu na-asa anyị na-achọ Chineke. Enwere nke m hụ na vidiyo, kedu ka m kwuo ya ebe a, ama ma anyị mee onye na-ahụ ma ụmụaka biko gbaghara na ọnụ m adịkwa mgbe ụfọdụ ka ịma awọ m Aịzaya, ana m arịọ Chineke ka onye chi ama ọnụ. Ahụrụ m ya nga a na-eme n'ala Igbo, otu ihe si ejọ njọ jọgbu onwe. Onye ụkọchukwu wee sị ndị mmadụ ha nyụọ mamịrị na-aṅụ ya, ha ṅụọ mamịrị ha na-aṅụ ya, ha na-aṅụ ya, eme buru pụtịpụ na ihe niile, n'ihi ha na-emetọfụ onwe ha, ihe ga-ebutere ha ọya, na ha na-ekpe ekpere na ha ka Chineke wee nyere ha aka. Emeghị ụdị ihe ha na-emefu na be anyị, emeghị ihe ha ma ebe akwa emekwa ebe ọ dị mma. Kama ihe m na-ekwu, onye na-aga ha na-ele anya, a na-ajụ elee ihe wu nchekwube ndụ, elee ihe wu nzube nke ndụ gị. What is the goal of your life? Ihe ị ga na-eche. So ndụ niile, as I said, na ọwụ chọọchị niile ahụ Jesus na-ekwu na ụzọ esi aga eluigwe ya awụ ụzọ. Chetakwa ihe ọ gwara na Matthew 6, ọ sị ụzọ ahụ the narrow gate. Ọwụ mmadụ niile na-achọ ịba ya, bụ ọwụ mmadụ niile na-aga nwunye ya, maka na ọ dị mkpụmkpụ. Enwere nke ọzọ buru ibu, ebe a ka ndị mmadụ na-ehu, ndị onye ọ na-abịa ya na-agbado ebe ahụ, nke na-aga ebuga ha ọkụ mmụọ. Ma nke a wụ narrow gate, that narrow gate. Maka ya onye na-agazi ya, ị ga-adị focused. Ingwe anyị na-anya moto, 1 second ga-eme gị inwe accident, ilegara anya ma onye na-atụtụ fon ma onye ilepụ nke ahụ, just 1 second. Mgbe ụfọdụ na-anya moto m si ya, ahụ na arụrụ ụzọ na wọl, onye ọ na 5 lane a arụcha wọl, even ị ga-ahụ ndị ga na-akpọjisi wọl ahụ n'onwe ha, mekwa eme ihe kpụrụ ha, because adịghị eleba anya. Ị ga n'igwe, ị ga-adịrịrị focused. Ihe m na-achọ ka m kọtara unu na ihe niile a na-akọ today. If you are not focused, enweghị ebe iji azụ ege. Ọ dị very maka ihe Luther okwukwe onye kwe, mana anyị hụgo na ihe Luther kwuru Romans chapter 5 verse 26-27, only faith is not true. Sụsọ okwukwe na igwe ha na-ache ka ihe niile, that is our asị. Aga m echeta mgbe m gara olumba Jehovah Witness, Assemblies of God na nke ọzọ ebe nke m na-agafọ
Oh, yes, I was there and I worship with them. Often I chapel because I some make confession. I some make confession. Mr. Hanum, or what I can say make confession. Has some more never. I was a student and I was a student of comprehensive religion. Because all nigga again, all time because make makana. I got to be made by how can you make a lot of distractions in my way, on my way to heaven. And all here name sobu, and look at memsi. Here, Naganime, Chineke can Kambasi also, we making it lami. I have really spent myself and spent my life on this road. And yet, the end is not in view. So, anyway, Jesus yabo ezioku, yabo ụzọ nke Chineke ọkụoze, yabo maka ihe o ji dị mkpa bụ ọ bụ onye nke na-ahụ anyị n'anya, ọ bụ onye nke tara ahụhụ maka anyị, maka nzọpụta anyị. Na James chapter 1 verse 26 ya sị, what is a true religion? True worship. True worship is one who keeps himself undefiled. Who keeps himself undefiled from the evils of the world, and who helps the poor and the needy. Matthew 25. I was hungry. I go on agami abamote nyema ana mabonye ikpobata I ga adade tem nebe na arịa. Ele mgbe m hụrụ gumere nye dota. Mgbe ọ mere ofu onye nne dị ka ụmụnne m ndị a imegworo m ya. Abamote ihe nye m ni agụ na agami nye. Ele mgbe anyị hụrụ ga ye agụ na aga ye gị. Mgbe ọ na-eme ihe ofu onye n'ime ndị a ụmụnne m ndị a ime ihe m ya. Ndị be ya anaghị ejikwa ihe atụ ashị. A na-eji ihe atụ ashị. Ka ọ sị iwe ihe atụ ashị m a ga-achọpụta ma ụlọ abalị ka a na-eji. Abalị ịtụ asị n'abalị ma onye ga-aga achọpụta ya. Asị chi ejigwo chi nwozie azie nchi nwo ele ihe ikwu gị sọ ọwụ ihe aka ya kwuru. But ihe m na-ekwu na ihe ka m na-ekwu ya so ọwụ ha sị ka m na-asịrị unu. So Jesu Kristo bụ gịnị? Eziokwu nke ọ na-akụziri anyị ihe Chineke bụ Chineke nke na-akpọ anyị na-akpachapụrụ anya na-asị anyị biko na-akpọgwa m na otu unu dị. Romans 8:35 to 39. Njọ akọrọ iwu onye njọ once you cheta we lọghachi back to God. Ezekiel chapter 21 verse chapter 21 18 to 21. If you forget your evil and turn back to me, I will accept you as a good person. But if you leave goodness and turn to evil, you will die, and your blood will be on your head. So, so ị na-emekwa ihe ị na-aga ebe ị na-aga. Jesu kụziri anyị ihe gbasara eziokwu, ihe ndị ya ji wee pụ iche. Jesu bụ ndụ anyị nke Chineke, bụ ndụ nke Chineke nke anyị na-ahụ anya, nke o ji bụrụ Chineke ya na ọ sị mụ na nna gwa otu. It's all the second person of the Holy Trinity. Ọ kụzikwara anyị sọ site na ibi ndụ anyị dị asọ ka anyị ga-eji enweta alaeze eluigwe. Ọhịa sakramenti anyị na-enwe mgbe niile ma confession ma nke Eucharist na ihe niile. We meet Christ. Is the way, is the truth and the life. Chineke akụzikwara anyị ihe anyị na-enweghị ike ịghọta site n'ime Kristi. Mee udo anyị anya ọfụma. Ọ bụzi nke isi Deuteronomy chapter 30 ya sị ọ bụ nke isi onye ka m ga-aga ajụ. Ọ nọ n'elu ka ọ nọ gị nso ime ihe ọma na ịga eluigwe nọ anyị nso. Kedu ihe m na-akọwa iji kọnata okwu? Two things ị ga-aghọta bụ ịhụgwọ ihe mere na Acts of Apostles. Ụmụ nwaanyị si na ndị isi mkpe si na na-enyere ha aka otu esi enyere ndị ọzọ. Si a ga na-enyere ha aka na-enyezi ọfụma. Take care of yourself. Ni onye anyị ji arụ ọrụ. Onye anyị ji arụ ọrụ. Take care of yourself. Take care of what you eat and what you drink. Ndụ adịghị abụọ. Ọnwa anaghị aga hospital. Ihe niile ị na-arụ from the day ị mara ihe wee ruo nke ị ga-anwụ. Ndụ ka ị na-ementenu. Ọnwụ ka ị na-ementenu. Ndụ ka ị na-ementenu. Olee otu ha si atụ ya? Ngwere hapụ ukwu osisi aka akpara ya. Ma diabetes ma ihe niile a si na ihe anyị na-eri na ihe anyị na-aṅụ. Iri eri karịa m
Gị rịawa rịa karịa m. Na-ege ntị n'ahụ gị. Pen ụfụ anyị na-anụgarị mgbe niile n'ahụ anyị. Enweghị ihe ọzọ na-akụ anyị ezigbote akụkọ na-akụziri anyị ihe na-eme n'ahụ anyị na-awụghị ụfụ. Pen is the easiest and the surest medium to communicate to ourselves, to our bodies, what is wrong with us in our bodies. Pen is the surest and the best communication medium we can, if we listen to our bodies. Anyị mara ihe ahụ anyị na-agabiga. Ihe niile a na-atọ ụtọ na-egbu egbu. Ndị Igbo a anyị na-eriwe mgbe ụfọdụ ewu maka ọsọ ndị organic. Kpachapụ anya na ihe ị na-eri. Wulite na-aga exercise, na-aga take your time and walk around. Ọ dị mkpa to take care of your bodies. Ọ dị mkpa. Nke abụọ, mgbe ị na-eme ya, echezọkwana na ewu nwa nke otu Kristi. Ewe na oge ị ga-eji ekpe ekpere gị na ndị ezinụlọ mkpe ekpere. Ọ bụrụ mgbe iji akọ nkọ, ọ bụrụ mgbe iji asị nwunye nwa ajị gbakwa, ọ bụrụ mgbe di nwa ji asị di ya ajị gbakwa n'ihu ụmụazị. Unu na-emebi ụmụazị isi na-aba ha. Jizọs nwere time. Ele mgbe Chineke oge nke ya, were oge Chineke nye. Ije ejesi ya lọta gị na ndị nwe gị na ụmụaka nọdị n'ọdụ. When we take 5 minutes, 10 minutes just to silent, nọdị nkịtị enweghị, just try to disabuse your mind. Just get your mind free of everything. Take walk, exercise. You will take na-agagharị, were mkpọ na-agagharị n'ezinụlọ n'ime bed gị. Mụnwa na-agba ọsọ n'ime my bedroom. Mgbe o jirigide m na-enweghị okere mlakpo m na before m ehi ụra m na-agba ọsọ n'etiti na bed m until m gbazoo step m niile before m laba. Ekpere dị mkpa. Ekpere bụ ọgwụ nwere n'ihu Chineke. Ekpere bụ ọgwụ nwere aga m akpọ ya ọzọ. So focused. Jesus is the way, the truth, and the life. Chineke ga-enye anyị mmụọ nsọ, onye gwa anyị mmụọ nsọ a site na confirmation. Ka Chineke duo anyị, gọzie anyị, ka anyị were onye asị jiji ka o ji. Ọ bụ ndụmọdụ ka nnukwu ihe ka a na-agwa ya. Hold on to your faith. Be careful about your faith and your life. They go together. Don't neglect the body. Don't neglect the spirit. Find a balance. That is a true life in Christ. Ka Chineke gọzie unu, dọnyere unu, gbaziwere unu, wee anyị jewe ije anya, wee ruo na ihe anyị ji wụrụ ndụ, ihe bụ ozube nke ndụ anyị bụ ịnọ n'alaeze nke Chineke. Ịgaru na mansion aha arụrụ Chineke rụrụ anyị, ka anyị chabiri ya, hụ nrite onwe anyị, bizie ndụ ebebe site na Kristi dị nwe na anyị nọ. Ekwe n'otu Chineke. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere eluigwe na ala na ihe niile apụrụ ịhụ anya na ndị a na-apụghị ịhụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa niile.
Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, eme ya eme. Ya na nna bụ otu ihe na ọdịdị ha ebi ebi ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, ọ nwụrụ ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, akpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọtọ ahụ nwụọ elie ya ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu. O rigoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ dịwanụ na onye na-enye ndụ, onye si na Nna na-awapụta, onye a na-esekpuru na-etokodo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m na nzukọ nke dị otu dị nsọ bụrụ Katọlik na Apọstọlik. Ekwupụta m n'otu mmiri Chukwu maka mgbaghara njọ ga. Ana m atụ anya bilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. Amen. Onye kere n'igwe n'ala. Ndị nke fụrụ n'anya, ka ugbu a ka anyị were n'ekpere anyị cheta ihe niile na-akpa anyị, nsogbu anyị na nsogbu ụwa, hanye n'aka Chineke onye na-ahụ anyị mgbe niile, onye nwere obi ebere na obi mgbaghara n'ebe anyị nọ. O Chineke bara m ebere na onye nwe biko
njọ niile mere Chineke bara. Chineke bara ebere na onye nwe biko. Njọ niile mere Chineke bara. maka ndị e mere mmiri Chukwu n'ime afọ a n'ụwa niile, ka otuto nke Kristi bulitere n'ọnwụ bụrụ ha mkpanite nke mmụọ na ọṅụ oge niile. Anyị arịọ gị dị nwanne anyị. O Chineke bara ebere na onye nwe biko. Njọ niile mere Chineke bara. maka ndị ndu na ndị ọrụ obodo mba siri ike, ka ịdị uchu ha na-eweta udo na ikpe nkwụmọtọ na-akpalite ndị ọzọ. Anyị arịọ gị dị nwenụ. O Chineke bara ebere na onye nwe biko. Njọ niile mere Chineke bara. maka ndị dibịa bekee na ndị nọọsụ, ka ha were mmụọ mmadụ na-abụghị mmụọ mmanye na-arụ ọrụ ha. Anyị arịọ gị dị nwanne anyị. O Chineke bara ebere na onye nwe biko. Njọ niile mere Chineke bara. maka ndị na-eto eto, ọ kachasị ndị nọ na mkpa, ka ha site n'aka ndị hụrụ ha n'anya nweta ezigbo mgbamume ma na-anabata oku Chineke na-akpọ ha maka ibi ndụ n'uju na aṅụrị. Anyị arịọ gị dị nwanụ. O Chineke bara ebere na onye nwe biko. Njọ niile mere Chineke bara. maka onye ọbụla nọ n'ọgbakọ St. Eugene, ka anyị niile na-egosipụta ịhụnanya Chukwu n'okwu ọnụ na omume anyị. Anyị arịọ gị dị nwanụ. O Chineke bara ebere na onye nwe biko. Njọ niile mere Chineke bara. maka ndị niile nwụrụ anwụ, ọ kachasị ndị anyị na-echeta na Jamas taa, site n'ekpere na arịrịọ anyị, ka ha soro Kristi bulite n'ọnwụ wee keta oke na alaeze nke eluigwe. Anyị arịọ gị dị nwanne anyị. O Chineke bara ebere na onye nwe biko. Njọ niile mere Chineke bara. Anyị na-ekene gị maka ọmụgharị nke mụghara anyị n'ime Kristi. Anyị ekweregwo na Kristi bụ ụzọ, eziokwu na ndụ anyị. Biko duezie anyị na ndụ nke ụwa anụwa, na-agbanyeghị adịghị ike anyị nke ahụ na nke mkpụrụ obi, wee dugodo anyị site ike nke mmụọ nsọ, wee batazie n'ụlọ nke anyị kwadoro anyị niile n'otu n'otu, ka anyị biri ya na gị, binyere gị ebe site na Kristi afọ dị nwe anyị nọ. maka ndị na-abịa inye Chineke ekene
ndị nke izizi ga-abụ ezinụlọ Ibe, ndị nke abụọ bụ ezinụlọ Eze, ndị nke ịtọ bụ ezinụlọ Okeke nta. Ọgọziela m Chineke, ọgọziwo m ebighị ebe. Ọgọziela m Chineke, ọgọziwo gị onye nwe ụwa, Chima ọgọziwo gị ebighị ebi. Ezi Chimulele, Chimulele, Eze Chineke m, Eze Chimulele, onye na-eme mma, Eze Chimulele, onye njem ọnụ, Eze Chimulele, Eze Chineke, Eze Chimulele. Ọgọziela m Chineke, ọgọziwo m ebighị ebe. Onye nwe m ndụ, dade m si na onye nwanyị ndụ ebighị ebi. Ezi Chimulele, Eze Chineke m, Eze Chimulele, Eze Chimulele, onye na-eme mma, Eze Chimulele, Eze Chineke, Eze Chineke. Ọ gọziri m agọzi n'elu ụwa na o tinyere m njara. Ọ gọziri m agọzi n'elu ụwa na o tinyere m njara. O tinyere gị jara, o tinyere m jara, o tinyere gị jara, o tinyere m. Ezi Chimulele, Eze Chineke m, onye na-eme mma, Eze Chimulele, onye njem ọnụ, Eze Chimulele.
ebube meela n'uwe, ihe ebube meela n'uwe, ihe ebube meela, ihe ebube meela, ihe ebube meela. Kelenu ya, oh kelenu ya, kelenu ya, oh kelenu ya, kelenu ya, biko kele ya onye ọ gọziri kele ya onye o nyere ndụ kelenu ya, onye o nyere ọmụmụ kele ya onye o mere mma kele ya onye o bunire nu kele ya onye ọ gọziri ya kele ya ihe ebube meela. Ihe ebube meela nụ, ihe ebube meela nụ, ihe ebube meela nụ, ihe ebube meela nụ, ihe ebube meela, ihe ebube meela, ihe ebube meela. Kelenu ya, enyi m kele ya biko kele ya onye nwere ndụ kele ya onye o bunire nu kele ya onye ọ gwọrọ ọrịa kelenu ya onye o mere mma kele ya onye o nyere ọmụmụ kelenu ya ihe ebube o kelenu ya ndị naịtị kele ya o kelenu ya onye ọ gọziri kele ya ihe ebube meela, ihe ebube meela o, ihe ebube meela, ihe ebube meela n'o, ihe ebube o kele ya biko kele ya enyi m kele ya nwanne kelenu ya ihe ebube meela. Kenere m Chimo, nwanne m kenere m Chimo na Chimemeela. Kenere m Chimo onye o nyere ọmụmụ soro m kelee ya na Chanya emego. Kenere m Chimo onye ọ gọziri bịanụ kelee ya na Chanya dị mma. Kenere m Chimo enyi m soro m kelee ya na Chanya dị ụtọ. Kenere m Chimo bịanụ gbara egwu na Chanya amaka. Kenere m Chimo onye o nyere nwa, kenere m Chimo na Chanya amaka. Elu bulianụ ya Chineke kachasị mmadụ niile elu onye kere ụwa kachasị mmadụ niile. Nwanne m bulie ya, enyi m bulie ya elu Chineke kachasị mmadụ niile elu onye kere ụwa kachasị mmadụ niile. Kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru ahụ? Kedu ihe m ga-emere chi? Ọ bụ onye ga-akachasị mmeso ọma Chineke? Abụ ọma ka njiri bịa n'iru gị Chineke, abụ otito ka njiri soro m na-eto ya ọ dị mma. Soro m ndị nke Chineke bịa nụọ ihe Chukwu mere m n'ebe nnọọ ịhụnanya chi. Soro m tochogbo mgbe niile mbekoro gị, ị na-aza m eleghị anya n'ime mkpagbo ka mbekoro gị ọkwa ịza Chineke ezigwe abụ otito, abụ otito o Chineke ede ihe o mere m
ihe o mere m ihe ọ na-emere m ọnụma oke ọba agba nyere m ọba ego nyere m ihe ọ na-emere m ọnụma ya soro m na-eto ya ọ dị mma soro m kene ya na-dị mma ndị nke Chineke bi ya nụwo aga m akọ ihe Chukwu mere m n'elu ụwa ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mbekoro gị ị na-ele m eleghị anya n'azụ n'ime mma ka mbekoro gị ọkwa izu Chineke ezigwe o abụ otito Chiwe kele gị Chukwu nna m abụ otito ebube gị ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya ọ bụ m o nyere m akụnụba o nyere m ihe ọ na-emere m ọnụ m ya mere soro m na-eto ya ọ dị mma soro m kene ya ndị nke Chineke bi ya nụwo ihe Chukwu mere n'elu ụwa soro m too Chukwu Chineke ezigwe abụ otito Chukwu nna m abụ otito o Chineke edem ị ga-asị m efela ya ọ bụ gị ga-emere m ihe ọ na-emere m onye na-eme mma emewere m ihe na-arịọnụ ya ike ngwa ọba mgbe mewere m ihe m na-arịọnụ ya onye njọba mgbe alụwere m ọrụ m na-arịọnụ ya dike na dịba n'ịlụwere m ihe m na-arịọnụ gị ayọrọ ya nwa onye m nwa nyekwasa m ọzọ ayọrọ m ya ndụ onye m ndụ gwọọ m ọrịa m ị ga-asị m onye njem ọ na-emewere m ihe m na-arịọnụ ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m dike na dịba n'ọrụ were m ọrụ m na-arịọnụ ya ayọrọ m ya nwa onye m nwa nyekwasa m ọzọ ayọrọ m ya ego onye m ego mmaje
anọrọ m na-agwara ya anọrọ m n'ebo dike wee bịa na ọbụla eziokwu edemma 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 onye nwa m edemma edemma onye na-agwọ ọrịa o edemma onye nwa anyị edemma edemma onye na-eme mma edemma. Children of God, let us sing hallelujah, sing hallelujah to the Lord 5 times. Hallelujah, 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 hallelujah. Amen. Children of God, shout hallelujah, sing hallelujah to the Lord. Hallelujah, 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 hallelujah. Amen. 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 Yoba na ụmụnna m ka jaminu na-achọbụrụ ihe ga-asọ Chukwu nna jikere niile na-alụ nụ. Onye nwe anyị, site n'aja nsọpụrụ nke a, anyị na-eketa oke n'ịdị ire karịchaa n'ịbụ Chukwu nke ịbụ. Ịkụzirela anyị eziokwu gị, biko nyere anyị aka ibipụta ya na ndụ anyị site na Kristi dị nwe anyị nọ. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwere anyị Chukwu anyị ekene.
o kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile o sepụrụ ụwa ma ọ kacha mkpa n'ụbọchị ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ àjà ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa onye jiri ọnwụ nke ya merie ọnwụ nke anyị bịa site na mbilite na ọnwụ ya nyeghachi anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmanwa niile nke eluigwe na-etego oge niile n'ukwe na-asị nna anyị dị nsọ ezie sọ gị na-edu ihe dum nsọ anyị arịọ gị ka ide onye ndị a sọ site n'ịkwasa ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịa tupu edunye n'ọnwụ nke o ji aka ya wee narụ were aja nye gị ekene na oto nyawa ya nye ụmụazị ya sị naranụ m ka rienụ ya unu niile nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anya so o bụrụ iko mmanya nyekwa gị ekene na otu binye ụmụazị ya sị naranụ m nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta n'ihe ome nke okwu anyị na-eme ugbu a. nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebinye gị acha nke a dị ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwe ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-ata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. nna cheta nzukọ gị gaziri ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gara ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị so Virgin Maria dị ngọzi nne nke Chukwu ndị apọstụl na Josef ụdị ya ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe ka anyị sorokwa ha na-eto gị na-edogo ebe site na Jesu Kristi nwa gị. ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime na n'aka ya na-edikọrọ otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. ụmụnna ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna dịka anyị si gwa nna ekwena ka anyị kpee zọpụta anyị anyị na-arịọ gị osepụrụ na ajọ ihe niile welebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile anyị wee gbara ha nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi onye gwa ndị apọstụl gị udo nke m ka m na-ahapụrụ na udo nke m ka m na-enye unu elekwana anyị na njọ anyị kama lekwasị anyị n'okwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe ebe udo nke o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. ka anyị nyerịta n'onwe anyị ekene nke udo.
Ọ bụ ya, ọ bụ ya, ọ bụ ya bụ nwa atụrụ Chukwu. Ọ bụ ya onye na-agwọ ya, ọ bụ ya bụ nwa atụrụ Chukwu. Nenu nwa atụrụ nke Chukwu na onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbara Kristi chekwawa anyị wee ruo na ndụ ebighị ebi.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, were ebere nọnyere anyị bụ ndị nke gị, idubatala anyị n'ihe omimi nke eluigwe site n'aja nke a. Biko mee ka anyị site na ndụ ochie anyị na-ebiga gafete na ndụ ọhụrụ site na Kristi dị nwe anyị nụ. Let's sit down for announcements. Anyị nwere obere ọkụ one ma tupu anyị na-aga n'iru ka anyị kụpụrụ ụmụaka anyị ndị kwaya aka tata. Unu ya afụ na ha kwadoro ọfụma, olu kara ha ọfụma. N'ụka gara aga unu fụrụ ka ọ dị, ha wee na-egosi anyị na o nwere ihe dị iche. So anyị na-ekene ha ọfụma, ka anyị kọkwara ha aka ọzọ. Were na-ene anya n'oge adịghị anya ha kwadochasị na ha na-eme music concert, ha kpọọ anyị ka anyị pụta n'igwe ka anyị zaa ha. Ndị kwaya unu n'ebe ahụ already, ọ dị ka unu nwere obere nzukọ meeting ma gbasa ozigbo. Ikusa nke anyị na-amụ ọkụ ya, ọ na-aga n'iru. Ndị ọbụla chọrọ ihe ọbụla gbasara ikusa, ha mee ka ndị na-afụ maka ya malụ. Anyị nwere Angela of Egbu be na Amade, ma ọnụ nwere ike ijikwu mụnwa na ndị ọzọ ihe ọbụla gbasara ikusa. Ofu n'ime ndị a ya akọwara ya ọnụ. Anyị na-amakwara ọkwa maka Cardinal Okpalaeke nke anyị si wee kọwa ọnọdụ ya na-abịa ịfụ anyị. Bụ ya bụ asị na a na-achọ popu tata na ya bụ onye Nigeria, ịma na onye nwa bụ onye Oluoro. So ọ na-abịa ebe anụnwa May 31st ka anyị na ya ka ọ fụ pastoral visit as he said. So ka anyị nchapụta n'igwe n'ụzọ abụ n'ụzọ. Enwere kọmitii ndị na-afụ maka ya, ndị nọ n'ụbọchị ụka gara aga, ha ya nọkwa ma agbasaa. And na Yosbe na Amade ka ọ gbagotawakwa. N'enu ya, anyị na-akwadokwa maka June 6, ụbọchị anwa ka a ga-echi Deacon. Time is 9 o'clock in the morning, not 10. 9 in the morning, not 10. Now, Lady Queen of the Angels Cathedral by Archbishop Jose Gomez. It is an open invitation. So it's not a guarago, Monaga Maro, Moga Maro go yavo. Get the time here, 9 o'clock. Honor St. Eugene Eba, Ebe Kobo, downtown, Kaimali Amalo, Makemesi Yafunde Yasi Kebudo, Nesno Eba Koyabo, Obro Yamuaku. Na Cathedral, 9 a.m. Ihe ọpụtalụ bụ na gị ekunibeghị na bego na ị ya nọ n'ilo 7:30 ka ị wee lue n'oge. Ọ ihe ọpụtalụ. So ị nọzie pati June 6 nọgide 12 midnight ị na-alụzie esi na gị ekunite nwụrụ, ọ bụ gị nwa ka ya mụ onwe gị ikpe. June 6 anwa 9 o'clock ka ọ na-eme na Cathedral. June 7 ka ya aka ụka ebe a were Mass of Thanksgiving maka ya. Enwere brochure a na-eme dịka anyị si kwekọta ihe ọbụla a na-eme maka ya. Ben pụtazie ọkọwala anyị. Eji m n'aka na ọtụtụ n'ime anyị na-akwado ya. Ọ dị ọtụtụ n'ime anyị, ọ bụ ihe ọṅụ for ndị anyị niile na ụdị ihe dị etu a na ọ na-eme ka anyị nọ ndụ were fụ ya anya. Anyị ekwugokwa mụnwa kwuru nke anwa. Ọtụtụ n'ime anyị ebe a, nke a bụ dịka na anyị nọ omena iru anyị.
onye ọzọ ya eso ya n'onwe onye ọzọ enwere. In the next 7 years, there is none. Because it takes at least 5 to 6 years to go for it. And there's no one now on the line. So nke a bụ nke anyị ji aka, ka anyị jidesie anyị ike. Ben. Otu dịrị Jesu. Biko arịrịọ ka m na-arịọ, mana before I na-aga to ihe gbasara deacon anyị to be brother Osi Ụfọndụ. Saike bụ kwuru okwu ikusa. Biko ama m na mgbe ụfọdụ anyị nwa ndị Igbo na-ede emewe ihe very late. Ọ bụrụ na igoro tiketi ikusa and you go $100 worth of tickets, you have a brochure page. Biko, as soon as you can, send your picture to me or to Dr. Mrs. Angela Ofebu. The last date will the middle of this month. They just collect the pictures, especially for Ndiawaguru, the $100 ticket. So that the Uroka Mechana, I said that I want to kurun. I want to no here no you got the persons here and here and so kai banya the other one. You man I want soccer as na bago 18. I want baseball as na no third inning. So they comes earlier. I make carry here in very late. Man I name a brochure for brother OC. And our target 200 brochures at least. But everybody no kita. I'm not my look at that target. But I'm not capable of doing it. So I'm appealing to you, Beacon, if you have not subscribed for a page of brochure, if you can do that as soon as you can, at least by the end of next week. Oh, no, this week. Makaiga water that now this thing on the 6th of June. Onye na-eme the brochure has to set it together, put it together, or just to print. So the sooner, the better. Biko, ayo, kamna ayo. You can talk to me, sell the money to me. We'll really, really appreciate that. Chukwu gozie onye ọbụla. Oh, dalun. Cristiano for her never. Inwe ike fotato ka foto. Okay. Mamu ya rapo na Nigeria. Ono fuli ebe ọkwụ n'aka ekpe mụ. Ono mala etu anyị si eme etu onye ọbụla onye nke ya rapụ ka anyị beruorie mana fonu mana ije ụkwụ n'ụzọ ahụ n'ụzọ. Anyị si emetụtara onye otu anyị ihe dị etu anụnwa dapụdoro ka anyị beruorie nne daalụ. N'otu aka nwakwa Uche Enewale ebe ahụ nọdịrị ka ọ dị too bright. Okay. Yeah. Mama nke ya rapụla ebe a ga-akakwa n'yanwụ ụka ebe anụnwa na June 12 at 7 p.m. ebe a ka a ga-akale ya ụka mana tupu a na-elu n'ụka ihe niile dị na ya anyị maalụ onye ọbụla onye nke ya rapụkwalụ bụ onye otu anyị ka anyị gbaa mbọ n'ụzọ ahụ n'ụzọ anyị si eberuru ndị otu anyị ka anyị mekwa etu anwa. Funeral mass nke anwa bụ na 12th of June. Daalụ. Mother Teresa Okpala na onwe ya si na ya nwere snacks for ụmụaka agbasa. Ọ bụ na all our children, the youth, you are wanted, she has snacks for you. Ndị otu anyị bụkwana ndị katagoro n'nwe obere. Ọ bụ na edekwa ebe ụmụaka n'obi isoro ha jebe. Dịka anyị si wee kwu ndị nke ya nọ ma agbasa maka Cardinal Okpalaeke
unu jee na the middle. Etu a ka o si wee do. Wee na-ekene ndị niile na-enye aka ebe a n'ụwa n'ụzọ dị iche iche. Nke ka nke anyị na-ekele Fada Jude Uche, onye nke kala anyị ụka tata, ka anyị kọpụrụ na ya aka. Daalụnụ. And again, thank you very much for having me, and it's always a pleasure to celebrate the Eucharist with you. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. First time worshipers. Do we have any? Do we have any? It looks like none. Ka anyị kụpụrụ onwe anyị aka. We have only one at the back. At the back. Dalo, thank you for coming. Anytime you are around, please come back to worship with us. Thank you. We appreciate. Onye nwe anyị nọnyelu unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsịgo.